Naaman wọghachiri n'ebe Elisha nọ wee kwere na di nwere. N'usoro okwu Elisha, onye Chineke, Naaman manyere na osimiri Jọdan ugboro 7 wee bụrụ onye asachara ọrịa ekpenta. Ahụ ya bịara dị mmiri mmiri ka ahụ nwatakịrị. Mgbe Naaman na ndị niile so ya lọghachiri na be Elisha, Naaman guzoro n'ihu ya wee kwụsị, "Ugbu a ka m jiri mara na enweghị Chineke ọzọ n'ụwa niile karịkwa n'ala Izrel. Biko, nara onyinye nke a n'aka nwa odibo gị." Ma Elisha zara ya sị, "N'aha Chineke dị ndụ, onye m na-agara odibo, agaghị m anaghị ihe ọ bụla." Ọ bụ ezie na Naaman rịọsiri ya ike, ma Elisha jụrụ ajụ. Naaman wee kwụsị, "Ebe ị na-ekweghị anara ihe ọ bụla, kwenụ ka ịkpọnye m aja si n'ala unu. Aja ịnyịnya ibu 2 nwere ike ibu, n'ihi na nwa odibo gị enweghị ike ịtụnyere chi ọzọ aja nsure ọkụ ma ọ bụ ụdị aja ọ bụla. Ọ bụ sọ Chineke ka m ga-achụnyere aja." Okwu ngozi ụwa. Azịza, Onyenwe anyị egosila mba niile nzọpụta ya. N'ihi na ọ rụla ọrụ ebube. Aka nri ya dị asọ ewetala nzọpụta. Azịza, Onyenwe anyị egosila nzọpụta ya. O gosila mgbaghara, ikpe ya ziri ezi. O chetara ịhụnanya na eziokwu ya maka ụlọ Izrel. Azịza, ụwa niile ahụla nzọpụta nke Chukwu anyị. Ụwa niile rịbanụ na Chineke, tibenụ mkpu ọṅụ, kwebenụ ukwe otito. Azịza.